Okike ọma dịka gị, chi bọọ n'isi ụtụtụ, ịpụta n'ezi welie anya gị elu, ịhụ ka ihu eluigwe si maa mma. Dịka ị na-ele ya anya, ị gaghị ekwe na anwụ pụrụ ịcha ya, fụkwa mmiri isi na ya zoo. O ruo na mgbede ọbụla, ihu eluigwe eyikwasị akwa ọhụrụ, ọnwa na-etiri ọha awụchie, kpakpando bụ sọ mma ejupụta n'ihu eluigwe. Otu ahụ chi siri kee ihe ndị a ka o si kee ọmalịcha okike dịka gị. N'ime ụmụ anụ niile dị n'ụwa, ịbụ ọpụrụ iche na ha niile, ya mere eji kpọọ gị mma ndụ. Dịka nne siri mụọ ndị ọzọ ka esi mụọ gị, ilesi onwe gị n'enyo, ịhụ na mma gị abụghị nke anụ ahụ. Ihe mere gị mmadụ nọ n'ime gị. Eleliala gị anya na mbụ, chee na ị gaghị abụ uru. Onye ahụ ọ bụ chi gị? Ile anya n'ọbụ aka gị, iwu ebe chi dere akara aka gị. O nweghị nke mmadụ abụọ bụ otu. Ụwa bụ onye na chi ya. Icheta ihe ndị merela na ndụ gị, ịghọta na mmadụ abụghị Chukwu. Ịbụ ọmalịcha nwa akwọrọ aka kee. Ite ụra ụbọchị ụfọdụ, obi na-abụ gị sọ aṅụrị. Ụfọdụ ụbọchị, obi anaghị adịcha gị mma. Ụwa na-aga ka agwọ. O si aka nri abịa, siri aka ekpe abịa, mana ọ bụ gị bụ ọkwọ ụgbọ ndụ gị. Ụwa abụghị nke sọ gị, ịdị maka na ndị ọzọ dị. Gịnị ka ị na-echegburu onwe gị? Ebe a ị nọ taa, ọ bụ gị dosara onwe gị ebe ahụ? Ị hụla amara Chukwu ọ bara ụba n'isi gị? Echekwala na ọ bụ gị kacha mma. Amamihe si na chi, ihe ọma niile si n'aka ya abịa. Otu ahụ o siri nyetụ gị bụkwa ka o si nyetụ ndị ọzọ. Wedata onwe gị ala ma welie isi gị elu. Ịbụ ọmalịcha okike agọziri agọzi. Ndewonu, abụ m Nwaada Sọpụrụchi Ann Alugbe.